Nnedimma Okwagine dumu kamo Missy matu no jangwa monteno nkoma Manepele mepele kama noka Hey Onwere fikwa lukokom Miwere go DJ olum Iwe mama neta kwende go Chukwu biko gozie Ejike mama Na gozie nnem Ejike nnem Chukwu biko gozie Ejike mama Na gozie nnem Ejike nnem Olisa gozielu nwanya hunsi n'ime apụtụwa maka afụfụ ni n'ọtalụ m n'ụwa ọkwepele gị na-edumi je n'ụwa si m nwere obi ụma na sobe ndị ụwa zụọ m n'ụzọ chigwa m hapụ ihe nke ụwa si m solo obi mesokwa na ndị ụwa ebe ọ bụ na ọsọlụ m nọlụ n'elu ụwa ị ga-anọ m na-arụ ka igbo bi mpụta ụwa ị na-ebuzagụ mbifigu n'onwe gị mgbe o zuru ome hapụlụ ụmụ oke gị mgbe ụmụ ụwa bịalụ ka fa megide m isi maka ụja na nọ ifeso ndụ nwoke nene ọkwa ọgbajọdọlụ ikwu na igbe gbarapụ m gị ka nna gbakwulu ọ bụ gịnị ka m ga-eji kene mama m Chineke nna biko gọzielu mama m nne m bụlụ m n'afọ nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie Ejike nne m ọ bụ ego ọba akụ a otu aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m nne m ochie Ejike nne m Chukwu biko gọzie ochie Ejike mama na gọzie nne m ochie Ejike nne m Chukwu biko gọzie ochie Ejike mama na gọzie nne m ochie Ejike nne m ele ya nwa mama na ọkwa mama nwa buru na ọkwa mama na-asa m esi nne bụkwa mama na-azụme nwa azụ bụkwa mama nwata sobe ndị ajọ otu m ebe aka ntụtụ onye ọ ga-emechu iru bụ mama ndị nwaanyị tocha wee mụta nwa nke ya onye ga-abịa m ụgwọ bụ mama m ga na-etu gị mama dị mama ofu ka ịdị ya n'oge tanoda ọgụ nwa bagụ nwaanyị njeje mba hold on down no matter the weather man look for your sacrifice and your advice you fought for my right just to make things right if we learn look at my future the bright I promise to make yours a paradise nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie Ejike nne m ọ bụ ego ọba akụ a otu aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m nne m ochie Ejike nne m Chukwu biko gọzie ochie Ejike mama na gọzie nne m ochie Ejike nne m Chukwu biko gọzie ochie Ejike mama na gọzie nne m ochie Ejike nne m mama m bụ ochie Ejike ọ maka esi ejide ezinụlọ o sie ike okpulugbo afịa ga n'isi tupu ọ nata ndị ejupụta ezinụlọ mama m bụ ochie Ejike ụwa na-achọ ifefa ga-eme ibefa Lady Ngo Nwansho maka na ọ nyanwa onye na-akọdineti mgbe ama n'ikuzi akwụkwọ ọ na-agụ nke na-ekuzi akwụkwọ nke ịma ha ịbịa kụzie ọ bụ na ebe a ma ọ na-ebe akụzie bifo ha nwere onwe ha wee pụọzia so anyị na-ekele Chineke mma biri ndụ ya dịka onye nke Kraịst denu
nwee obi eji enye dịka mama na-ekwu okwu sị ewepụ obi ọjọọ. Ana m arịọ anyị ma ndị nne ma ndị nna anyị wepụ obi ọjọọ. Onye na-eje ụka mana ị nwere obi ọjọọ, eluigwe akwụkwọ maka gị. You can't make heaven. Iyi enwe ike kwado onwe gị maka eluigwe, and inwe ije eluigwe bụ n'ihi enwe ike kwado ya n'ụwa. Finally, ọ dị mma ka enwe ike ịmata na inwe onyinye mama ahụ ezobe na onye a na Sami na nwee gosi ọ ya asịghị ije kwuo Sami, ọ gwaghị mgbe Sami yi eji wee ọ bụrụ na Chukwu ma ọ gwaghị mgbe ọ bụghị nke o jezobe nwe ya ma o zobe na onye a ime eriche ihe. No! Ụfọdụ n'ime ndị nne na-eme ya, ụfọdụ n'ime ndị nna na-eme ya. Ọ ya enwe ike mee ka ihe iwelu welunye ihe adịghị ihe dị sọ ihe ọzọ nsọ gị ya eri ihe ndị onwe gị ọ ya ajụkwu gị ya ihe ndị onwe gị. So whatever you have, use it to help others. So na anyị na-ekele Chineke nọ na mgbe dị ka mgbe a onye nwe anyị kpọrọ ya wee na-asị ka Chineke nara otuto ma na-ayọ anyị ka anyị nwee ike isi ike gwa ọsọ anyị dịka ndị nke Kraịst gosi kwesị n'afọ Jizọs Kraịst onye nzọpụta anyị. Amen. The canon has spoken. So spark was there. Ọ bụrụ na ị na-ezobe nwa gị wee zobe ife, ụfọdụ na-ezobe kata ole ọya amazi ebe o debere ya, ọ nụbazi aka ọ n'ibe na-esi emezi ọ bụrụ ibe ọ na-ezo. N'eziokwu, ije ozi m nwere village relationship oleihi maka mgbe m biri ebe a, ọ kpọrọ mbọ fụ na anyị na-agazu ebe dị iche iche, especially ụmụnne anyị na relations, because ọ bụrụ na abịa Disemba ego a gbuo efi, o si etu a kechaa ya ọ sị gị ngwa welu nke a wejele nwa nkwaba agbada ụba, welu nke a wejele onye a, welu nke a wejele onye a, welu nke a wejele onye a. Anyị dị anọrọ o wee sụọ anyị. Ọ fụrụ mama ka m bido mmadụ sibe nri. Mgbe ahụ o nwere ịma mama ahụ ha dịka gị, so mbịa etu ahụ si si nri ha dị mma, ọ dị mma, nwa aṅụrị na-eri ya. So wee bụrụ a very good cook oge m na-eze si ọfụma. Ọ fụrụ mama o ji ahịa, ọ na-azụ ahịa ji. Mgbe ọ yi eji ahịa na-ejezi zụrụ ya ahịa n'oyi. So from mama ka m ji wee bụrụ egodu n'aka mama. Ịbịa imeta mama ha aka ụtara, ha akụ mmadụ ụtara, mana ọ ya eji okwu na-agwa na-akọrọ ekwu. So mgbe anyị meta ọfụma fụ na mama ya enwe aṅụ imeta ọfụma, ọ gwa nọ ka a na-enegodogo baịbụl dị n'ime. That is normal language. Etu anyị na-agakọ n'ọrụ oyibo mgbe ahụ m kwụsịrị ya natakwa, mama nwere very good sharp eyesight. Ọnụ ụzọ a iti isi n'ọnụ ụzọ a bụ nwa aṅụrị, ị na-abịazi ọ dịbazi agha ihe niile na-esi agha eme kee ka ọ dị. I know nwaanyị transfer the same law to family to nwaanyị a na everything niile m fụrụ n'ebe mama nọ ọ mmadụ udo, onweghị ụdị mma na nwaanyị onye ọsọ ya bụrụ ekwensu na nwaanyị anụbeghị mma ebe ọ na-aba mba n'ahịa ụzọ. Ọ dụrụ mmadụ nwere afọ ojuju anyị na-enye Chineke anya, even na weta ihe niile na-eme melelu, mama remain steadfast. Ọ udo onye fụ mmadụ ibe n'anya. So anyị akọsị akụ ya ka nkwube gaba, mana ọ ka nkenekwe ndị ya bụ anyị bata n'ụlọ a efu ha nọ. O nwere
ndị dị iche iche na-abịa enete ya ebe a na-akpa nkata mgbe ọbụla iji bịa ọ nọ ebe a ka ọ nọ ha na-abata na-enete anya mama Ezinne ya dazi a mgbe ọbụla iji bịa ebe a ihe afọ ya ha nọsị ebe a na ndị niile dị iche iche na-abịa na-eneta mama so a na-ekele onye ọbụla na mama Chineke nyere ya aka bie ndụ ya niile mgbe eche na ahụ na onye ahụ ọnwụ na anwụ pụta ịtụ a he lived a full right age to the glory of God. A na-ekele onye ọbụla dịka ebe a n'ụbọchị taa na-asị ka Chineke gọzie onye ọbụla mgbe ọbụla anya nọsị ya n'ebe a nwunye ya nọ n'udo unu na-akwa nwunye ya nalụ n'udo. Anyị na-ekele gị maka ezinụlọ ndị Uzochukwu ndị mere ka mama kpọkọba ndị niile na-ebe ọnwụ n'ụbọchị taa. Ekele na nsọpụrụ dịrị gị n'aha Jizọs. Anyị na-ekelekwa gị maka mama onye a gbara ezi ama n'ụzọ dị iche iche, onye nwere ezigbo obi na obi ọma na olu dị mma. Daarụ n'ihe iji ya wee rụọ na ndụ dị iche iche ndị kwupụtara maka ya ma ndị na-ekwupụtara. Daarụ n'ihe iji ya wee mee n'ezinụlọ. Anyị na-asọpụrụ gị Chukwuọma. Anyị na-asị gị ribe otuto n'aha Jizọs. Daddy, kwee ka udo gị gaa n'ihu n'ichi ha ijikọ ha ọnụ. Ọnwụ mama ha wetara ha ga n'ihu, ọnwụ mama ha wetara ha udo. Chineke anyị mee ya ma ribe otuto n'aha Jizọs. Ya ihe niile a ga-eme ka ha ncha ka anyị tinyere n'aka ya. Lee onwe gị afọ na ribe otuto n'ebe ọ dị. N'aha Jizọs Kraịst dị onye nwe anyị. Alama, Jesus got to Laila. Hallelujah. Alama, Jesus got to Laila. Alama, Samba. Alama, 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 Jesus got to Laila. Alama, Samba. Alama, Jesus got to Laila. Hallelujah. Alama, Jesus got to Laila. Page 16 akwụkwọ ofendo onye nwanyị nọnyere unu ka anyị kpere Chineke site n'okwukwe n'ime Jizọs Kraịst. Anyị rịọrọ arụ nwanne anyị nwanyị Sussanna maka ofendo enyi ya ka anyị si na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ nọnyere anyị ka site n'ofendo nke a ka o site n'ike mmụọ nsọ ya gbaa anyị ume ma kasịkwa anyị obi site na Jizọs Kraịst bụ onye nwanyị. Mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ ka Jizọs kwuru. Onye na-ekwere na mụ ọbụna masị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ ma kwerekwa na mụ kwe ya nwụ ma ọlị ruo mgbe o wee bụrụ onye nwe ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Ọnwụ maọbụ ndụ maọbụ ndị mmụọ ozi maọbụ ihe ọbụla ọzọ ekere eke agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Abụ nọmba 45, page 16 na program. Jesus in the
site n'aka ya rite ọtụtụ uru dị iche iche. Nara ekele n'ihi ike ọ natara ịnọ gburugburu ọkọlọtọ Kraịst megide mmehie ụwa na ekwensu. Chineke nna nke pụrụ ime ihe niile, ekele dịrị gị maka ndụ oru gị bụ Susan, n'ihi na ị sị na ọnwụ onye ezi omume bụ ihe dị oke ọnụ ahịa n'anya gị. Dịka ọ rapụrụ ụwa ahụhụ nke a, nyere anyị aka bụ ndị dị ndụ ijisi ike ma hụ na anyị ketara oke n'ọṅụ ebighị ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Imekwa ka ọrụ aka anyị guzosie ike n'ọrụ anyị, ọrụ aka anyị mee ka o guzosie ike. Otuto dịrị na Ọkpara na Mmụọ Nsọ, otu dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a, were n'ụwa ebighị ebi. Revelation chapter 9, chapter 7, start to read from verse 9. Mgbe ihe ndị a gasịrị, wee hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ego niile ọbụla na ndị niile n'asụsụ niile pụta na-eguzo n'iru oche eze ahụ na n'iru nwa atụrụ ahụ. Chineke na-agọzi mmadụ n'Ọraukwu, na-ebulikwa ndị mmadụ elu. Ọ na-ebulikwa ya ọzọ n'aka Jizọs Kraịst. So dịka anyị kelesịrị, anyị na-ekele mmadụ niile, anyị na-ekele igwe, a very good friend, na-ekele this family. Some people nwere ike na-asị ha anyị ji wee bịa, mana this family dị mmadụ nne. Oge anyị nọ na our saviors, anyị bupụtara nkwa group. Oge a ka m na this family na mama ji wee marụ nke ọma. Anyị bịara yọọ ka anyị bupụta egwu a n'ebe a ka nye anyị support. And unu marụ nke ọma na ebe a ka anyị bupụtara nkwa group a. Na mgbe anyị bịara ebe a, this family gosiri anyị obi ọma. Ọ na-abụ mbịa nna mma na-akpa na-asị na nwaanyị agbakwa n'ego ka anyị na-achọ ka anyị nara nwa ya nwoke bụ Late Chuma. Mana ọ ya na-asị gị ọbịa, ọ ya ekwe gaba, ọ ya ekwe ọbịa. And that day ife melụ n'ebe a gọziri our saviors that day. Biko kwara this family aka ọ ga-adịrịkwa na mma. And since then, mụ na nwunye Chuma and the family, mụ na fa dị very close since then. So ọ bụrụ na m abịara n'ebe a taa, ị mara na ọ dịrọ mma. So anyị na-ekele the entire family, na-ekele ụmụnna niile, na-asị na Chineke ga-agọzi unu n'afa Jizọs. Mama anwụrụ anwụ, ezigbo mmadụ ka ọ bụ, onye ezi omume anaghị anwụ, onye ezi omume anaghị ala n'iyi. Mama na-arahụ ụra n'ụbọchị mbilite, ọ ga-esi n'ebe ọ nọ wee gịnị wee bilie wee soro Kraịst na ndị mmụọ ozi ya na-ekweri oyoyo n'eluigwe. Na-egbughị oge a bikọs anya makwa oge rinne, o nwere 3 or 4 places I ga-agụ na Bible. N'ebe anyị gụrụ na Psalm 90 n'ụtụtụ a, Psalm 90, achọrọ ka ngwa verse 10 and verse 12. Verse 10 and verse 12. Verse 10 sị na ụbọchị ndụ anyị niile dị ọgụ arọ 3 ma ọ bụrụ na ha esite n'ịdị ka anyị gụọ ọgụ arọ 4, that is 80 years. Otu ọ dị gaga ha bụ naanị ịdọgbu onwe anyị n'ọlụ na-ajọ ihe. Ọ bụ ya? I don't know what you are solo following. N'ihi na ọ gbapụwa ọsọ ọsọ anyị wee fela dịka nnụnụ. Ile anya na verse 12 ọ sị si etu a mee ka anyị mara ịgụta ụbọchị anyị. Wafụ oke igwe mmadụ ndị na-eguzo n'iru oche eze nwa atụrụ ahụ, ndị si n'ebo niile na mba niile na asụsụ niile na ebe dị iche iche wee pụta na-eguzo n'iru ya. Ọ sị na ebe ọ gbasaworo uwe mwụda ahụ dị ọcha
ịgụ nkwụ dịkwa n'aka ha. Now, ilezi anya na verse 13 na the same chapter 7 verse 13 o wee sị otu n'etiti ndị okenye a ndị na-ebe a mọtụdo nọ wee kpọọ Chineke wee sị ya ndị a na-ebe a ebokwasịworo wee woda dị ọcha ha bụ ole ebe ha si bịa kwa. Ebe a ka anyị ga-achịkọta n'ihe anyị ga-agụ na Baịbụl. Ekwerewo sworo n'ihi ọbara ya dị oke ọnụ ka m ga-eji pụọ na njọ. ịmara mma eze n'ije ebube Jehova bụ Chineke onye anyị na-efe efe otuto n'ịbụ ọkaka. Eze anyị mara mma ije ebube ịdịkwa oke ọma. Jehova bụ Chineke m onye anyị na-efe ewo ịbụ otuto n'ịbụ ọkaka. Ịmara mma eze ebube oke ọma ya. Jehova bụ Chineke onye anyị na-efe ewo otuto n'ịbụ ọkaka. Eze anyị mara mma ije ebube ịdịkwa oke ọma ya. Jehova bụ Chineke onye anyị na-efe ewo ịbụ otuto n'ịbụ ọkaka. Anyị ga-etu ya afa Jehova Jireh. Anyị ga-etu ya afa Jehova Jireh. Ọkọrọ ya Jehova bụ Chineke onye anyị na-efe ewo ịbụ otuto n'ịbụ ọkaka. Ụmụ ụwa ya dị mma dị njọ ekwere ewo maka ma nọgide na Jehova. Job si Chukwu wekwara ka aha ya bụ ihe mere eme. Dara masị n'oge dịka oge a n'ịkpọrọ ụlọ gị nwanyị ka ọ nata n'ebe izu ike bi ebe ka ụwa mma. Dara ihe ụbọchị niile ndị a na-agbagharị na-akwadobe for this period. Ikwere ka enweghị mkpobi ikwu ọbụla ihe mmadụ ọbụla na mgbagharị n'akụkụ ọbụla o jere ozi ka e wee mee ka ụbọchị taa bịara mmezu. Ihe otuto Chineke mere ebere ndị a nye ezinụlọ a n'aha Jizọs. Amen. Na-atụ obiọma na amara Chineke ịhụnanya adịgide ka anyị ara nye ụnụ ka Chineke ga na-egozi echebedebe unu ka o bụrụ unu ihe niile n'ime ihe niile n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Thank you.
nwanne anyị nwanyị n'ime Kraịst ka anyị dị gị ka ọma n'aha Chineke nna onye kere gị ka anyị dị gị ka ọma n'aha Jizọs Kraịst onye hụrụ gị ahụhụ ka anyị dị gị ka ọma n'aha Mmụọ Nsọ onye na-edo gị nsọ ka izuru ike gị bụrụ izuru ike udo ka ebe obibi gị bụrụ na Paradaịs nke ndị nsọ Chineke. Abụ 50 page 24. Ọtọgbọrọ niile uzuzu lara uzuzu ka Chineke were amara ya nọrọ n'ịhụnanya anyị nke a ka o kwee ka anyị na-ewelechụtakwa ọnwụ ebe anyị dị ndụ na-aghọtakwa ndụ ebe anyị na-anwụ anwụ ka ọ ga-abụ n'ụbọchị ikpeazụ nke ndụ anyị ka anyị soro n'ọnụ ọgụgụ ndị ga-aba n'ọnwụ nke mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst onye nwe anyị mere anyị ebere onye nwe anyị mere anyị ebere anyị nke bi n'eluigwe aha gị dị nsọ alaeze gị bịa eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe emekwa ya otu ahụ n'ụwa mee nri taa nke dị zụrụ anyị n'ụbọchị taa gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ edebala anyị n'ime ọnwụnwa adọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze bụ nke gị anyị kee n'otuto mgbe niile amen. This is Regina Okoye. Her uncle Nnedimma of Bozac Akuzulumba in Nnedimma village in Oraukwu took care of them. After some years, her father demanded that they should come back. Life was tough, characterized by toiling with her father on the farm to provide food for the family. In other words, she could not acquire formal education. But when adult education was introduced in Oraukwu around the 1960s, Mama seriously participated and decided to learn how to read and write, especially names of those who owed her. At that time, she was very young. Marriage. Mama got married to late Chief John Uzochukwu of Mbalekwezika family in Oraukwu, in the 10 million north of Anambra State. Marriage was blessed with 2 children. Business. Mama later got contact to be supplying moi artisanal to Oraukwu Boys Grammar School there. She did it for some years and changed to selling of yarn. On her later years, she joined her yarn business with selling of cola nut, Ejike, till her death. Relationship with God. Mama was a true Christian. Through her practical life, she loves and cares for people that comes around her. She loves sharing what she has with people who came to her for help. She helped many women to start business, train their children in the school, but to mention a few. God destined to her that whosoever lived with her usually came great, especially barefoot. Mama was given the award of Ezinne by St. Thomas Anglican Church Oraukwu. She is the head of Inyomdi,
Mbanefezika family till death. Conclusion. Death is mystery that no one can understand. It creates vacuum whenever and wherever it occurs. The death of Mama and the life she lived continue to cause us grief, but everyone's time and everyone's life is in God's hand. The days of willing, lamentations, sickness, tears are over for good. Here awaits for her and all faithful servants a golden crown which the faithful God will bestow upon them. Go in peace, adieu, Nnedimma. Go in peace, Nnedimma. Survivors. Mama is survived by innumerable company of children, grandchildren, great-grandchildren, in-laws, both grandsons and daughters, friends and well-wishers, most of who dedicated themselves to celebrating her on her exemplary life in Christ comes. My special appreciation goes to my humble husband, Nnedimma, Sir Patrick Bozac, Mrs. Nnedimma Uzochukwu, Mr. Nonso Uzochukwu, Mr. Bozac and others who participated in one way or the other to give Mama a befitting and memorial burial. Thanks for you for your usual cooperation. Signed, Mrs. Joy David Island for the family. Abudonye na kondemo Mama ni feti mwaka njede kiyo Nama Onyola dele mwa Mama Nnedimma Ọka ume ọmamma zuru arume n'isi me ọ bụ onye ga-akọ mmesoma Chineke abụ ọma ka ijiri bịa n'iru gị Chineke m abụ otuto ka ijiri bịa n'iru gị nwana ya eze aga m akọ ihe Chukwu mere m n'ụwa n'ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mkpọkụrụ gị ịnasa m elela anya n'azụ n'ime mkpa m ka m kpọkụrụ gị ọkwa ịzara m o Chineke onye dịka gị o Chineke aṅụlụ ndụ ma ebulite ụzọ atụba eze ndị eze aṅụlụ ndụ
mama si amasi. Rọpụtara unu Chukwu na onye unu ga nefe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ Alfa na Omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada ọkaka kebi n'igwe malite n'ọgwụ ugwu ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ ọkaka me mmalite n'ọgwụ ugwu imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye eze Ikwele nke anyị ga-eko n'olugwu na-enu ka nwoke na-adịtị plak onye ọma m eti ofe ọkụ ekelele gị tifra gị ọkụkọ ihe ọgụgụ a na-ejeje osisi hotel obodo ebe a na-ejeje agbachara ebe ofe ebulu Wakoma, Mabekwa, no one more, no human, Wakoma, making a woman of it, looking at their flesh. Here the flesh is a black organism.
see totally wise, yo. Now they lead the strong man, yo. See as them they look, yo. All eyes on me like a two-pack, yo. I give them Balenciaga, they shady milli, a too bad, yo. I know they for your chit-chat, yo. Carry your matter, they go TikTok, yo. My gentle days on go, I know they look back, yo. Welcome. I greet you. Bika I can ayo biko lady ni mama na biko. Ibini no to get them also. Because mo bele ga ndi pass ya ba time to back. Asiki mo me order the to be ibini. Biko no. Only the mo biko ya bini no che. E we we get them also. Akunyemo take boss. I say no. Ogalana. Obego. Kamo yego ya dimmi ni tata. Akunyemo take Ogalana. I say no. Also, the big man can get it. Inakwaje kama yana na umono okungwali boy katienti iluzie bulwa onyo mebezi na nigo okungwali boy katienti jebo iluzie wolo na ngai mwanne mebe onyo mebezi na nigo Agazi amaka wejina domo Agazi amaka wejina Osilio nyama Mkenkeni Who can be to again? He's a very okay, he's a very sharp. That's all. The end of transformer logo. What you else I greet you, boss? I greet you. All the way from Oriental Kingdom, I greet you. The conqueror, the champion, the lion is here. Trendybeats.com. Zobu, zobu, enyimba, master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwe dagarigo. Onwarunga basi, onemekasi. Onwarunga basi, onapiakasi. Ebube dike, ibe
gburugburu nke anyị ka nwoke si adị mee ndụ nwoke na nwoke pụta ọkụ ọ nọ n'iwu ibubo mee ndụ nwoke na ịnọ n'iwu ezigbo Udechukwu Barrister of Supreme Court of Nigeria Barrister Humphrey Chimezie ọ ya abalị ya tepe na ọbịa Barrister Ejike easy as well. The great More music at NigerWide.com. No choice. If you go to package, I need you up at top of the belly. Security confirm, the man who don't have to know, the man I mess with, but over the nick of an end, the man I'm dead, and I'm dead. I hope you were on the baby. I don't share what you want. I'm not those who are right. I'm not until all right. I don't know one day. But you don't know one day. Full option, no double silencer. If I am no double condenser. If I need to go double, no kitchen, every monster. I can't go in shower, put them with me, so. More music at NigerWide.com. The whole of men, no shirike. And I'm a
na masi kwanundo Boko abagoneko Menu na emena bondolo Fabia kizuogu Fana emena cash Ufodu na kesi cheka If you really talk for the issue Ever go go de my love for man Nobody choice If you really talk for the issue Ever go go de bele Security confirm Ni manu de na chino Ni mana mesi batobo da nika fane nene Ni mana ndende Nana memena Abobi woro ni meji efego Andasi no biaku Ake buche manibo Doctor Semua Wakele kube Legend one day Onyo mjawasi Obe mano jodo Full option on double silencer. If I'm not double jawaz on double condenser. If I need to go double, you pick a double muscle. I can't use it jawa to that one day. Big Smoke something. I got put a go. Say, yeah, I start to belly more there. My money, yeah, Bella, Open up to see your baby, see some now. When I got that mama, I'm a DJ Nana. If you could believe when I was coming, I could have I feel for going to be here. I walk your boutique and no more than for the PCS. The boys will be beefing and they will be on a total. And I said, Balloon, no fit my yacht on a total. I should know you're gonna total. I'm about to go. Kili kili kana buku ose. Hey yo, we got like you. You cannot stop the movie train. We got like you. The girl who say na madam you. No love my cannot that 1 million. Did my money and Bella did ya? And I'm manifest. The money for doing cigar waka. Get that pussy in a run fair. Yoko,
Humbly, let me recognize again the president of Oraukwu Brothers Association. Hallelujah, chasing the money, chasing the bag, no looking back. Mix my muscle with Tennessee, baby girl, why you cry? In your text, my wife, who you find outside the club? Who tell you say we need protection? I want to salute and welcome my brother, my friend. That's the great Imanko, the chairman executive. That's the Diambaland my brother, salute you. God bless you. I'm from George, the chief judge. May your days be long. I put it on. Only one to see my JP. I salute you, sir. God bless you. Okay. Yeah. Actually, but this is a tamu na iban. Yeah. Iban e ma drop fella. Iban e ma drop fella. I make the lady. I'm allowed for him. Afambo Emeka onye alọ London here. Alọ ha na Oraukwu na adazikwa. Yes. Ebe ibe na-emesi ike otu o si eme na alọ ka o si eme na ada. And if I gbakọtara ebe a bụ na nke Akuzulumba Oraukwu. Akuzulumba. Ada agụ anyị tọ gara egonye. Ibe njisi ada agụ ịtọ bụ na abịagoro ego a n'afa nke nna na nke ọkpara. Ịtụtụrụzia tinyelu mmụọ nsọ gwere Akuzulumba wee bịajuo ya. Anyị wee bịa ka anyị tinyere solidarity n'otu o si wee dị. Ụmụnna o nwere inu atụrụ si na ada aṅụ ọka na police station. Sikwa na Paulman na-ada eje na airport. So ife Akuzulumba mere ebe a bụ ife Paulman na-ada eme. Ife eji wee mara na akụ ya Zulumba. Anyị wee bịa wee nọnyere ya. Wee nọsịa wee tinye ọbịala ije m ụna wee tinye ụkwụ ije ụna na akpata ọhụụ bụ nkụtụkọ ọ na-alọ London ebe a ama njetele ya aka anyị na Oraukwu na-anụkọ nwaanyị
ha kponyela ya kponyefa wee na-ekwu na ife dị n'ọrụ ukwu ife dị n'alọ ụmụ nwoke kpatara ego nọ n'ọrụ ukwu ụmụ nwoke kpatara ego nọ n'alọ ụmụ nwaanyị dịkwanụ mma nọ n'ọrụ ukwu ụmụ nwaanyị dịkwanụ mma nọ n'alọ ife nna eme n'okwu a bụ ka onye obi akara ka obi kaa ya ka ọ mara na ife dị n'alọ ife dị n'ọrụ ukwu and otu ahụ o si wee dị ka Chineke nna si wee dobe ya na ọ ga-adịgide ruo mgbe obi udo dịkwanụ asị na-agbala aka n'azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkọkwu ekwukanụ kweke ikpu Special mother, today is a great day for the family of Chibueze and the family of Uzochukwu. Can you go and what you know about her when she was alive? Okay, none. First of all, actually, Chineke. Maka anyị ncha niile na ndụ onye na anyị nkelekwa Chukwu maka ndụ mma nnukwu anya nnọka Nnedimma di m bidoro biri with her mgbe ọ dị 6 years old, so it's more like his biological mom. Amago mama before them bịa ebe a maka adị ya nwaanyị na-anụ nwanne my dad Chief Ejike, and since m gara ya ama m ya nọ nne nnọra onweghị obele nwa ma okenye gara na ezinụlọ a ma ọ n'ogbe a ya sị na onwenu ha mmiri bịa ma ọ bụ na olinu ha anything there. Mama na-ewe onye ọna nwa anọ mmadụ na-eji nwayọ ọ bụghị mmadụ na-eme ihe ikike ahụ ya chọọ nsogbu and ọ bụghị mmadụ ya bụ okwu chọọ ikwukwu ihe a mba o ji nwayọ. Ekele Chukwu maka ndụ o biri. Ndị niile bịakwu tata gbalịa osari na ọha achọ nsogbu anọ nne nwere onye ọbụla ka nwa ya. Since m maara ya ama m na di m fụrụ ya asị nne ya kwa maka na since Nnedimma nwụrụ 20 years ago. Nnedimma nwụrụ November 5th 2003. Since ya di m jichasịa ya ọsọ ya na-eje na Anambra State ọ ya natala ụlọ ka ọ fụ mama
ọ na-emekwa ya ihe a wee dapụta etu ọ dapụta anyị na-ekele Chukwu na Chukwu mere ọnọ 93 years ihe anyị mụtara n'aka ya emekwa anyị ka mma na nyanwa onye nwere ike ịkọwa maka mama anyị anyị kelere gị maka akụ ịkọrọ amaka maka mma tata ka akwa ya dịka akwamozu na kọlchọ obodo anyị si wee dị kedu ka akwamozu a si gaa kedu ihe megasị enyi ya kedu nwere ike ikwu maka akwamozu ya etu m na-ekwu ana m asị na ihe niile a na-enye Chukwu otuto ịgwakwa eziokwu ama na ndị mmadụ ya abịa mana etu ndị mmadụ si wee ụta n'izu a gosiri ịfụnanya ha nwere n'ebe ezinụlọ na-abụ anọ di m na-akwụ ya ọ na ka ọmamụ ya nwụrụ mana ndị mmadụ ma ndị anyị atụbaghị anya na ha ya abịa onye ọbịa nkịta ịnọkwu ya ma ndị ọga na-achị Naịjirịa bịa sịnụ ndị igwe be anyị ndị ọchịchị niile ma ndị ụka wee bịa ma sịkwa na aka Chukwu dị n'anya bụ akwamozu maka na ihe eriri ma ihe a ṅụrụ ọ bụ mmadụ wetanwuru ya Chukwu mekwa na wee nwee ike wee wepụta nwa ya and ihe m fụkwa tata na ndị niile bịara ebe a na obi dị onye ọna aṅụrị iriri niile nne the joy the peace dị everybody dị very happy and ịfụkwuo na onye nsọ na ọbụ mmadụ ya gwaghị onye ahụ achọ nsọ wee afụ ya n'ihe niile a na-eme ọtụtụ mmadụ bịara ndị niile si n'ebe ma ndị be amaghị na ha na-abịa eziokwu bịachalụ ma ndị sicha Lagos bịa ma ndị so na ha nụrụ na-agwa ha mana ha ya abịa so ọ bụrụ ihe inye Chukwu otuto ọ bụrụ na anyị ka mma ya anyị enweghị nwa ọbụla anyị ka mana ọ site na amara Chukwu and ihe ọbụla anyị na-eme onye ọbụla ma anyị ama na amara Chukwu ka anyị ji aga ọ bụrụ ike aka anyị o wee sịkwa Chineke ekene dịrị ya na ndị niile bịanụ ọ kpọtakwa ha ụfọdụ anaghị ụfọdụ ka ya nọ na ụkwụ ha ji bịa maka nke ha eji na ya amakarị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị amen anyị kelere gị ka ife a na-etu afa m bụ Lady Chinyere Chibueze ọ bụla di m na-agwazi ihe ha na-etu ka ntụo gị osodi eme nke a nke ndị be anyị babụ nke ndị be di m ha babụ ntụo gị osodi eme maka ị na-eme ọfụma mama ọchịrị ọzọ ka ebu yes God bless you and bless you more ihe ọma ga-eme na be gị anyị ga-abịa akwamozu ihe ọma ka anyị ga-abịa ka etu a nwa nwaanyị si gbankwụ 2 years ago aha ọzọ emekwa ma nwoke ma nwaanyị n'aha Jizọs God bless you more.